Ụlọ ọrụ ndị nke nta na ndị opekata mpe gbakọtara ndị 3,000 n'ọnụọgụ akpọrọ MSMEs sitere na senatorial district 3 nke steeti a bụ ndị a na-enye ọzụzụ ma na-enye nkwado ego gburugburu senatorial district 3 nke steeti a site na nkwado nke otu European Union EU. MSMEs ndị ahụ ka a na-ekwu na amụma nkwado ha bụ nke a na-etinye n'ọrụ site n'aka United Nations Development Program UNDP ma bụrụ nke ga-eme ka ndị niile ritere erere nweta ego ga-adị 100,000 naira n'otu maka ibido ọrụ ha. Onye ọla bụ Chibuzo Obidike ji akụkọ a wee bịa n'uju. Bụ nke ụlọọrụ EU UNDP kesara bụ nke ndị ụlọọrụ ASBA nọ wee gbaa akaebe. Amụma bụ nke ga-enyere aka wee belata ihe mfịarụ ndị na-azụ ahịa obere na-enweta n'ala anyị bụ Naịjirịa. Onye ndu ndị otu UNDP bụ ndị gara n'ebe dị iche iche maka ọzụzụ yanakwa ikesa ego ndị ahụ na steeti a bụ Oriakụ Grace Arinze kwuru na ihe kpatara ha ji wee jiri aka ha wee bịa njem a bụ ka ha wee mata ndị ego ahụ na-eru aka ka ọ ghara isi n'aka wee fele aka wee ruo ndị na-ekwesịghị aka. Ọ gwakwara ndị ahụ ritere erele ahụ ka ha tọọ ntị na ma mụta ihe a na-akụziri ha iji wee nyere azụmahịa ha aka ka o wee too. N'okwu nke ya, onye managing director nakwa CEO n'ụlọọrụ ASBA bụ Sir Clem Chukwuka mere ka amata na steeti a bụ nke na-erite nnukwu elele n'ihe gbasatara inyere ndị na-azụ ahịa aka, bụ nke o kwuru na ọ bụ site na amụma gọvanọ Chukwuma Soludo tụpụtara iji wee nweta ezi ọchịchị nyegara ndị mmadụ bi na steeti a nakwazi mee ka steeti a bụrụ ọpụrụiche n'ihe gbasatara azụmahịa. Sir Clem kọwara na ndị ahụ ritere erele a bụ ndị enyochagoro ma fụ na ahịa ha na-azụ bụ nke kwesịrị ka enyere ha aka, bụ nke o kwukwere na ha niile bụ ndị esi na ọnọkọrọ dị iche iche na steeti a wee rọpụta. Onye project manager nke ọzụzụ ahụ bụ Maazị Fortune Tamunokoro kwuru na ọzụzụ enyere ndị ahụ bụ nke gbadoro ụkwụ n'ihe gbasatara iji igwe omentomimo wee nyere ahịa ha na-azụ aka. O gosipụtakwara obi aṅụrị ya nakwa afọ ojuju nyegara ka ọtụtụ ndị mmadụ si wee bịa ma gekwezie ntị n'ihe a na-akụziri ha. O kenekwa gọọmenti steeti a, ndị obodo EU nakwa UNDP maka ezigbo amụma ha chepụtara. Ụfọdụ n'ime ndị ahụ bịara ọzụzụ a bụ ndị ritekwaziri erele bụ ndị gụnyere Oriakụ Ngozi Ume, Maazị Leo Imoka nakwazi Chukwudi Obianọ. N'otu gosipụtara obi aṅụrị ha ka ha si wee bịa ọzụzụ a bụ nke a na-anaghị ha kọbọ, ma kenezikwe gọọmenti na-achị ugbu a nakwa ndị chịkọbara mmemme ahụ n'ihi ezigbo uche ha chepụtara iji wee mee ka ndị opekata mpe na-azụ ahịa na steeti a bụrụ ndị ga na-azụ ahịa ọfụma.